This video will be in Igbo language. Igbo bụ Igbo ekene m unu nke onye chiri ya zelu. Dịka isi fụ n'ihe edemede nde n'ife onyonyo a nke ị chọrọ inene kịta. Achọrọ m biko ka ị kwuo eziokwu. Ọ bụrụ na nwaanyị jide gị aka n'amụ azụ nwoke ka ife ị ga-eme. Maka onwekwana ka ife a dị. Mgbe ụfọdụ ebulu ozu onye ọzọ dịka ebu ukwu nkụ. Ọ gị bụ nwaanyị mụrụ nwoke. Ifebe nwaanyị na-adọ nwa gị nwoke aka n'amụ ka ọ dọbie ka ife ị ga-eme. Maka m ga-etinye ife onyonyo a ka ị denetu nwa obele. Maka achọghị m ka o play complete. Maka ndị YouTube ibutu video a na-eme kịta. Maka o play cha ha ga-akpọ ya community violation. So m ga-etinye ka ị dene ifutu ife m na-ekwu maka ya. So m ga-like efu ntụziaka gị na comment section ka anyị kwuo maka ya. M ga-anọrọ dị na-eche ife ị ga-ede. Maka mgbe ụfọdụ a na-abịa sị na onwe ife asịsị ekwu na onwe ife ọnụ agaghị ekwu, mana ọ na-eme ma nke anyị fụ ma nke anyị afụrụ. Ọ bụrụ na onye a vidoro nke a kịta postuo ka ị ga-esi mara. Enwere ike ị na-anụ ya n'akụkọ ọ na-eme nwe nke anyị fụ mgbe nke mere ebe last year na Kenya nke nwaanyị dọbie nke nwoke amụ dọbie ya kpamkpam ọ dịka okwu dịrị inu. Ọ kakwa mma ka anyị tie ihe ọnụ ka ị maa na ọ na-eme n'ala Igbo. Nke a kịta n'ala Igbo ọ dị nke Abakaliki. Ọ bụkwa obere ọgụ ka ha nụrụ nnukwu ọgụ, mana the video dị nwe obere nkenke. O nwere ife m ga-ekwu before m continue nke a na-akpọ nke ndị oyibo na-akpọ disclaimer. Eziokwu na eziokwu anọrọ mgbe ihe a mee. So nga ha judge m based on the clip mfụ. Nke amaghị m ihe butere ọgụ. Amaghị m ihe nke nwoke mere eji wee jide ya aka n'amụ. Mana ụzọ ihe na-abụ ka m chọrọ ikwu. Unu asịkwana na ndị pasha. Ụzọ ihe na-abụ ahụ bụ nke izizi. Ebe ọ bụla akpọrọ private part. O nwere ihe gbasara gị na mmadụ dị. Ọ nke onye ahụ. Ihe ọ bụla ya megidere iwe jide nwaanyị aka n'ala, i trespass go. Ma ọ na-asụ ya aka n'ala, i trespass go. In fact, ị kwesịrị iti ezigbo ife. Mana ife megidezi iwe wee dọba nke nwoke aka n'amụ, ọkwa big trespassing. And mana reaction nke nwoke nwere ike ịland gị na coma. Hapụkwa na a na-ekwu ihe m na-eme na channel a bụ bitter truth. Ụmụ nwaanyị emekwana ka otu na-akpa gị n'obi ka ọnụ mes na wee bu gị iwe na-adọ nwaanyị nwoke aka n'amụ. Oles mụ na egwu even ọ bụgodoro egwu. Enwere ike onye ahụ collapse ọ dị. Enwere ike osi n'egwu bara mọchụarị. Anụgo m akụkọ nke melụnụ otu ndị young boys na-egwu nke nwaanyị adọ nke nwoke aka n'amụ. Mkpụrụ amụ ewee gbakpuo n'ime etibe afọ ọlụlụ taa ka o si nwụrụ. Maka asị m guess enwere m ike isi na ọ dị ka nke nwoke na nke nwaanyị na-eso. So wee buru amụ ya wee jee laa onye ọzọ. Ọ dị m maka anọrọ m ebe afọ. So wee laa onye ọzọ nke nwaanyị wee sị oke akwa amụ a ga-adọbie taa. Oke ihe na-emekarị o wee dọbịa ya. Mana what of ije ka ị dọbie wee dọgbuo ogu nwa ma ọ wee kugbuo ogu nwa. Ọ bụ na ọwa na mmadụ nọkịta ebe a, which I know na ife eji wee kọọtụ vidio abụ na bitini nke nwoke bịa dịwazie ka ọ dị high. Onye na-eme vidio wee kwụsị wee gbowe ọgụ. Nke a bụrụ skit, nke a bụrụ prank, nke a bụrụ film, nke a bụ reality. Do na onye na-eme vidio ife a kwesịrị igbo ha. Mana ọ bụrụ na o gboo ha because na ọnọdụ ha wee na-eme ife a. Ọtọfụ nke ha ga-eme na nzuzo. Ọtọfụ ọ bụrụ na ha mega ihe a n'ime room. Ọ bụrụ na ha na-eme n'ime room ebe mmadụ anọrọ. Ọkwa otu a ka a ga-asị na ofu onye nwụrụ. Akọ ya ọ bụrụ akụkọ. Ofu a na-eti anya vam vam vam. O nwekwa ife mme. O tiri m wee tiwara. Na ịka ngwa gị ọ bụrụ nwoke na-esiri ike. O nwere ndị ọba adọkwa ha na amụ ndị a eji indomi wee zụ. Nya atọgbọrọ. Slumbo. Maka fu ihe m furu hie nke nwoke ji aka ọnwụ. Nya nke nwaanyị siri ezigbo ike from clip amfụ. O siburu onwe ya n'ike. So aka ike ka nke nwoke ji dọpụta onwe wee bidozi iti ife. So mgbe ụfọdụ ụmụ nwaanyị nwere ike chee mma adọbịa amụ ata m ga-eme ka ichehụ nke nwoke ga-eme. Ọtọfọ bụrụ na nwoke na-ewe iwe ọkụ wee kụọ ọgụ weapon o wee kụọ ọgụ elbow wee mee ofu ihe ọ bụrụ ọnwụ. Ọ bụrụ na nke nwoke gbara n'ilo
ọsọ ya bụ na anụ anụ hapụ ya maka ibido ọgụ bụ the worst and the last thing you will do. A trespass na all private part onye ahụ. Nke ịbụọ m chọrọ ikwu ọ bụrụ na nke nwaanyị ọ nke nwoke bụ ụzọ pịba ya aka ọ tibe ya aka n'ala ọ trespass ba ọ mgbe ahụ ka o nwere ike ịdị justified na ijidere ya aka n'amụ. Apart from that, onwe ekwe be the justified. In fact, ọ bụrụ na nke nwoke mere nke ịnụ ọgụ violent iwo na onu batakwa ha na ofu onye pụba especially n'ụmụ nwaanyị. Enwere m ụmụ nwaanyị, enwere m ụmụ nwoke. Ife na-agwa ụmụ nwaanyị ma ọ bụ okwu bụkwa ha na nke iwo ni aka ibu ni voice iti mkpu ọ bawakwa ha na violent pụba ejikwana je nwa ka gị na nwoke nụba ọgụ wee kwubezi onye chọrọ okwu na onye achọrọ okwu. Ọsị ha bụ na onye nwa chọrọ okwu ifu wee gị pụba ejene dị aka n'amụ nke because ije kita comment section ụfọdụ adịghị ekwu eziokwu which we will try to do ka i wee fụ ma ndị na-eme nkọghiri ma ndị na-ekwu nke bụ ya ma ndị na-ekwu nke abụrụ ya mana ha ncha bụ ka anyị si erizin because ị ga-afụ ndị mmadụ ha na-asị ya nke nwoke a kwesịrị igbu egbu wọtọfọ bụ gị maka adọdọ aka n'amụ ọ bụgodoro na izuru ori ndị sharia na-eme ọwụ na ime ife dị agha akọtụ ọ ga-amụ ma ọkọtụ ọgwụ ụkwụ ịma in a normal case ọ kakwa mma na ịkụ nwoke plank n'isi ma ọ kụọ ya ezigbo ife dana ịdọ ya aka n'amụ o nwere ike react ya with all his strength or a very bad approach. Ọ jọgburu onwe ya. Before nje na comment section ka m hapụ video a ka o play nwa obele. Dịka nsikwu ọ bụrụ na m play ife a ndị ife m ga-ebutu video and achọrọ m ka ọ dị otu a. This one says this is not funny. Now why beating a lady like that and one mumu is there videoing. This one said, who shall we support? Who should we support? The holder or the holdee? And this one says said something interesting. From what I'm seeing, the girl is the one holding him, even going to his private. Who among them is abusive? This is a question. Who among them is abusive? It seems like the reaction of the man were triggered. Oh, that's one Igbo. Ife mere nke nwoke ji eti nke nwaanyị ife more. According to that clip, bụ maka na o jidere ya aka n'amụ. So enwere ngwọtafie, enwere ọgba aghara already. Mana ebe ijere jide n'amụ ọ bụkwa n'ihe nji wee weta ya maka ihe na-eme obele nghọtafie ọ nnukwu nghọtafie nke ọbụla ọ bụ ị kwesịrị iji aka n'amụ. Two things nwere ike ime sida na o meruru gị arụ ọ na imeruru ya arụ o nwekwa ike olidie n'ọnwụ nke a kịta dị ka because na onye ilo ka o mee ụdị ihe a na-emekarị n'ime ụlọ nke nwaanyị ewee jide n'amụ ya gwa m ebe ije taa ọkwa ife a mma ebepụ ya taa wee iche na otu ahụ na ijidekwa ha anya ọgba nkịtị ọ ga-eti gị ife tinyụọ gị anya na ọ bụrụ na ndị ụmụ indomia ọ ipi aka na amụ slọm bụọ isi amakwa m na ọ ga-eme otu a. So mụnwa a sọpọtụrụ both of them, especially ka ife a na-eme afrọm nka nke nwoke jide aka n'ala maka ijidekwa nke nwaanyị aka n'ala o nwere ike ọ dị mmụọ ọ bụrụ more vulnerable point, you know. Ọ nweghị nke kwesịrị ekwesị private part ekwesịrị ka ọ bụ ife a na-eji egwu egwu. Now this person asked question, why she go hold his thing kwano na why she go hold his thing kwano na amam na wotu ngligba. So I think I was thinking this is a skit, but that hitting is heavy. So oboro skit ka ha na-eme, do they really have to go this far? You only
You only show the face of the man. Partiality here. Let the baby face too. So it seems this man is concerned about seeing the full face of the girl, so that I aswakamo you. Mgbaghara ngili Igbo a na-asụ adọkwa izi. So mana n'ime channel a m ga na-asụ Igbo, na-asụkwa broken maka achọrọ nkara na-efulo na n'isi ịmapa anya. Oyibo nwa abụrụkwanụ nke dị izi ịsụba. Igbo nwa dịkwazie ka a na-asụ Igbo ngili Igbo, mana a ga na-apịtụ ya. Biko ghọta ihe m na-ekwu ka anyị hapụgodo nke Igbo. Na ihe m na-ekwu bụ na this ihe a na-eme kịta, may God help us. Nigerian men knows how to treat their women well. Nke abụzikwa treating well o, ka misunderstanding. Mana comments, this person kwuru ihe m likere. This is not good. I think he wouldn't have hit her if she hasn't dragged his The lady is the abusive one here. Must she accept to fight him? Well, it can't be me though. Let's na Google. If ihe nji like last comment ya nchọrọ iji wee close over na nwaanyị kwugie nwaanyị ifuru. Ọ bụ na nwaanyị kwuo ye o si from the horse's mouth. Mana ọ bụ na nwoke na agasị okay bụ onye ya support no ọ ga support nwoke. Nke nwaanyị a kwuru eziokwu and mụnwa be ekene a support ro ebe nwaanyị ga-ejide nke nwoke aka na amụ. Gịnị ka o mee? O gburu gị mma. Ọ bụ na o gburu gị mma, may it never come your way, may it never be your portion. Ya bụkwa na ife ga-eme na ndụ onye ọbụla na anụ onu nkịta. Mana ihe na-ekwuru bụ ka anyị gbasoo ozi udo. Ọ bụrụ na gị na nwoke nọ azụ nwaanyị, o megide gị mee ife na laikro, unu bisa. Eke gaba, nkwọ gaba. Nwaanyị gaba, nwoke gaba. Maka ọ bụ nọ n'ime ụlọ ka ife a na-eme, o nwere onye nọ dị ijide aka na amụ, o nwere ike isugbu. Ka i wee tiwara ya, nke wee tiwara. Bifo ịmara na-eme, wee tiwara nke gbim ofu onye atọgbọrọ. Isi dani, mana more people nke nwaanyị dịkarị more weak. Abịa na ịnụ ọgụ nke nụ nke nụ anụba nke face to face ya. Onweghị mgbe ị ga-etigbu nke nwoke. Asị ma nwoke ole ma nwoke indomi ifuru ya. So ihe nna na-ayọ nji maka ya bute dị isi ife onyonyo a ebe a bụ ka anyị kpachara anya, mara ihe anyị na-eme onwe anyị, mara ihe anyị na-asọpọtụ na ndụ a, mara ka anyị ga-esi wee obise esemokwu n'oge before wọrọ ọgụ, before wọrọ war. Because enwere ike ị na-eche na ọ bụrụ ụmụ amamihe m ga-eme, i were weapon kwụọ. Nke nwoke tu nwere ike wetakwa weapon. O weta weapon ka ihe ị ga-eme. So ka Chukwu zọba anyị ka anyị ghara ịsọpọtụ ife ọjọọ. Onye bịa ya sọpọtụ na ife ọjọọ ande ị na-anụ olu m ụdị ihe emekwana gị. Ọgwụkọrọ m n'ọnụ ndị be anyị. Biko ka nsi yọ gị tinye aka n'ife edemede dị n'ala ka anyị nụ your own contribution, ka anyị nụ obi gị, mara ihe iche ọ ziri ezi. Eziokwu na nke nwoke tiwere ife, mana nke nwaanyị dị ka ya sị na onye nwa tiziri ọkụ n'ife na-enwu before tinyekwuzie gbanie dị esemokwu, ọ dịzie more violent. Ka ọ dị na mbọsị ọzọ, like kwa or share. Chukwu gọzie gị ya. Bye.